is your boy DJ S Shine Best International. Is your boy, DJ S Shine Best International. The best DJ in the world. Onyinye pụrụ iche Chukwu nyere obi Kubana
wanyoma o Achaluko wanyoma Yezi bwana lesi yebu Yezi bwana ifanye yebu Yezi bwana yebu bechuku yebu Yana gosi sochuku yebu Omu chuku jichogi mma Ogoli malabidia Ogoli malabidia Nole beli yebu Ozede matuo Ugobadi ya puso Akabumma wanyo Aruka kwamba Lolo golibe Najumba kusirogi Manye makalisia Talented fellows bande Nayoka Living Oliver Akademo Bakwala Yes Imapani ifedi akebi fenadi Manchano Yebi fenadi konadi Ona bada lesi bogonogo Mwake chikari tiya nenu Obi kuba na burugo bugo Ugo beze nunu nine Akade buchoma Maka na unga puti fadi Chief Obi ni yebu Ezo mogo buruburu Nemelu muwa kiseme na chukupuri nazu Akana po chukunyere manu nuwa Ufuke nenyenye koto na narangozi na kachuku Anyi balo kwa soso Onye mbri fama bonyi fama Ife di mana nyanyi kimana malu Ifoma nanya balabuwa Opole yanki Onye melu kege mego Ogi mele di manu nenuwa Abaga pupo Ife kwesili keme ngomi nenuwa Obi kuba nemega fobodo ya boba Kamale ya malu no wandine Ondi oba golibesia Nachukwa sisego nyenzo potana ni oba Ofu mwa pola juwe buli budi loba nine Obi kubana Uwanine neku Obi kubana Ondoja neku Obi kubana Afrika ni wanine Awasa Yoruba Ayinine neku Obi kubana Wale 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 Obi ni yebu Oba totu leka Ojimilo se mogo Ojilo iwo Obaya Wele Oya leku wele ifo dembe Abulike biaga leke Obi kubana Obi kubana Yeso mogo buruburu Bebe kiseme Is your boy, DJ S Shine Best International. Brazil odogu Akwelisi elisio Josi mama nonyego Ede na including Sabuja Akwelisi elisi kaina yolisa Akwelisi elisi kaina yochukwu The best DJ in the world. Kaina yochukwu Nisu mi bonina Nisu munamu Ego
kalili mpaka nna ya chukwu ego kalili ndilo ego kalili mosu ka nna ya chukwu ka iwe wepụ ndilo aneli akwakwa na-abawanye ndilo na-achụ ma akụma na-abụba akweliselisi ego kalili ndilo n'isu mgbe Igbo niile Nwachimeleze na Nsụka akweliselisi ego kalila mosu were gozi anyị ikelisego Nwachimeleze na Nsụka Chukwu egozi gegia Chief Oliver Chibuike ya obodogo akweliselisi ndị lo na-atụ ya kụ ya na-abụba anne kwachala neso odogwu na Tanzania n'ịdị mma apedemu na Nsụka ka isije akweliselisi Nwachimeleze na Nsụka Director Holy Cross Nigeria Limited Holy Best Investment Holy Best Fashion Worldwide Holy Best Property Guinness Igbo dozi akwụghị Mrs. Maureen Chisterem Chibuike Ọmọbidie nwanyị ọma Nwachimeleze na Nsụka Nwachimeleze na Mozambique Financial Secretary Dynamic Friends Club Maputo Mozambique onye mmadụ Chukwu ekene Nwachimeleze Ojimote Mogo Odogwu na Tanzania akweliselisi mana ọ bụ mụ bụ onye mmadụ Chukwu kamani nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu ọ dị Igbo ọbụlụ feki mụ bụ ụgba n'osimiri isi na-etu mụọma Chukwu na-afụ anya amagunze ka nsi bịanụ mana amagunze dị na Nkanu dị n'Enugu ogodo ka nsi wepụtazianụ na ụmụ atụ ovulaga nkwa amala ije egwu ka ọ bụ onye dị ndụ gbaghalụ Chukwu egwu maka na ndụ bụ isi akụ onye ka Chukwu egwu ka n'elu ụwa Is your boy, DJ S Shine Best International. n'aka ndị bụ mgbọrọgwụ ego ụmụaka ego na-elubele isi
ha bụ oke ego n'enu egwu m na-etili odogwu chi zitere n'obodo anyị mpa ọgaranya mbido kene a na-eme ndị ibu ike n'obodo enwere ndị obodo ji bili enwere ndị ga-eme ife sibe ike n'obodo asịkpọba fa na fabia n'ife adị mma ọ bụ onye ka m na-ekwu okwu ya obele nwachi gọziri agọzi obele nwachi gọziri weta nye ugo nwa kpatala akụ na nwa Princess Ọmadị na dike menyi agụ nwa n'uru ala odogwu agụ nwa dike menyi jedebube odogwu na Senegal bịa kene agụ ji mgbada tatụ agụ n'iji mgbada tatụ odogwu abịa onye nwere gị na nwere ife alụsị na-emele onwe ya alụsị na-emele onwe ya na Hong Kong odogwu ọkwa gị ka mụ na-etili egwu Ọmadị na dike menyi m na kọlụ ụnụ n'ọtala afụfụli nne mana o mesi wee bụlụ odogwu ọkwanya ka ejizi dị nọdị ndụ n'ụwa onye nọdị ndụ n'ụwa ya yọba chukwu awele chukwu nye ga wele ọgaziele gị mgbalezie na agụ ji mgbada tatụ n'ụwa agụ n'ọgazigoli agụ ji mgbada tatụ agụ n'iji mgbada taa alụsị na-emele onwe ya alụsị agụ n'iji mgbada tatụ alụsị omele onwe ya alụsị na-emele onwe ya agụ ji mgbada tatụ agụ n'iji odogwu nne m ụlọ odogwu ga-esi amụ nwa n'ụwa fawezu odogwu nwe mana nwa m ụla mụ ihe teto azụgide na nwata oto n'ihe nwata eto n'ihe were bra primary school ọgụbala primary wee gụsịa ọgụsịa primary wee bido secondary ọgụrụ na comprehensive kedị n'uru ala kwa ya ka mụ na-ekunu odogwu agụba secondary ọgụba secondary wee gụsịa enwelozie ego eji eje n'ilu odogwu wee kwaba lele odogwu wee kwabazie na lele chukwu kele ụwa gọzie mụ ka mbute ike ịgọzie mụ ka mbute ike na ụmụnne m ya dị mma o wee si na ya eje mụ abịa o buru akpa wee jebe Ọnịcha o jere Ọnịcha were banye na mgbuka wee zụba ka esi abụ abịa The best DJ in the world. ọmụbalụ na ya mụsị abịa onye chukwu ya emelebele ka ọ ya emelụ onye ahịa gọzi n'ụwa ka ọ ya gọzi oru n'ofu ụbọchị kezipụta onye enyemaka chukwu ezipụta onye enyemaka enugo onye kpọgara ya Dakar kedị na Senegal ọkwa ebe odogwu jelebe odogwu ejeruo Senegal ọ dịka o kwelozi omume ọnọ ya fizuwe n'ọkpọke bụ ụwa o ruo na nke tọ chukwu abịawa nwa azụ o were ego oyibo were bịawa nwa azụ kwanya ka m jisi chalụ fa n'ụzọ oyimifugo dibike oyimifugo dibike gwale fa ndị bike na kanọmbọ chalụ fa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ oyimifugo dibike oyimifugo dibike gwale fa ndị bike na kanọmbọ chalụ fa n'ụzọ kapa ya n'ime n'ogalụ na-alụ nwa obi n'igwe agọzigo nwa ego gị batala ka nwata bidozie wee bido zụbafịa maka ego adịgo o mesịrị bụli mpọta
importa moto pasi aka na tụlọ moto pasi odogwu ịchọ ya na Honda ọnọ ya ịchọ na Toyota nọnọzi ya ịchọzie na Mitsubishi nọnọzi ya ịja na Hyundai nọnọ ya oji moto pasi eme ọgụ oji sipeta ya seme ọgụ odogwu agụ n'iji mgbada tatụ odogwu onye dị ike iji ife good morning na Dakar Senegal odogwu nọnụ mekene good afternoon na Hong Kong ezigbo nwa na-ego ga-akali igwe amụsụ na-ekali igwe egwu good evening na Nigeria odogwu onye nwere gị nwere ife agụji mgbada tatụasị mekene nge alụsị na-eme onwe ya alụsị na-eme onwe ya onu mekene alụsị na-eyade agụji mgbada tatụ ọkwa isi mụ bụle kene na mụ bụle kene ka nje kene nwanne ya ezigbo nwanne ifo n'anya ezigbo nwanne ifo n'anya odogwu olumekene Ifeanyi Chukwu dike menyi nwati maroji na Hong Kong nwati maroji ekene nwati maroji na onye nwere ife eze kotonkobanye na nyili mkpuchi nwati maroji na Hong Kong ego ndị Hong Kong n'ọnụ mekene agụji mgbada tatụ ekene nge ọsị kenekwe nwanne ya Is your boy, DJ S Shine Best International. Chikwasi group of company ndị mụ ife ji ya bụ ndị bụ esesi pawa n'aka ụtalị ndị Yoruba dị n'ọnụ mekene ụtalị ne na-abịa ndị ilo ọsị mụ kene bọgị ya ọ ga-akpọgarị ya Seniga ọ ga-mebelu ya onye ọ bụ inugo ọ bụ onye ka mụ na-ekwu ọ bụ onye ka mụ na-ekwu ife ebuka ọnụ ọha bịa kene agụ Richimoni odogwu Richimoni bịa kene ni ego ga-akali ego amụsụ Richimoni onye nwere ife Richimoni odogwu na onye ji gị jikwa ife Richimoni danụ ọ bụ imelu onye mmelụ ka ọ na-ekwele gị richio asịmọnụ mekene oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike wale fa dibike na ganọkọ zalofa n'ụzọ kapa ya n'ime n'ogalu oyimifugo ifugo dibike oyimifugo ifugo dibike wale fa dibike na ganọkọ zalofa n'ụzọ kapa ya n'ime n'ogalu kene ka nje kene ni ya na fade na mma Chibike mgbe ike ejidakụ emebi ifego ejidakụ n'ọnụ mekene agụji mgbada tatụ ekene Chinọsọ nyinye odogwu Chinọsọ nyinya akwami ya na Thailand bịa kene akwami ya na ya dị akwami ya bịa mi ala ụmụ enugonu odogwu na Thailand ekene gị ọ sị mụ kelebe enyi ya ọ bụ onye ka mụ na-ekwu Chinwụba Mbike Kizo King n'ọnụ m ekene gị Kizo King odogwu na onye ji gị jikwa ife odogwu na ya dị Ugochukwu Edozie nwaji ugo n'iyi odogwu onye nwere gị nọ nwere ife nwaji ugo na ya na ya dị Okoro Sunday Nnogo Sonny Boy odogwu onye nwere gị nọ nwere ife onye nyelu ya nye
onye nyelu ya biko ya nyetu nwanne ya Sonny Boy na Simon Mekene ọkwarelo chukwu bịa kene ego ndị Lesta banye onu Mekene agụji mgbada tatụ ọkwa isi mụ kenebe ndị oyi Arizenze bụ ọsọ nwa mewuli folu Mekene gị agụji mgbada tatụ na-ekene eze ndị Igbo nwuru ala kwegwu ka mbịa leti n'ugonu agụ na-ese eme ya dị arụsị na-eme onwe ya danụ agụ na agụ n'iji mgbada tatụ agụ banye na onye nwere gị nọ nwere ife odogwu nwere obi inwere obi ejeri ego bịemelụ m ọgọ eso m ọgọ dị ya obere nwa butela ike ka mụ na-etiri egwu agụ n'iji mgbadata oyimifugo dibike oyimifugo dibike gwale efa ndị bike na kanọkọ zalofa n'ụzọ kafa ya n'ime n'ụgalụ oyimifugo dibike oyimifugo dibike gwale efa ndị bike na kanọkọ zalofa n'ụzọ kafa ya n'ime n'ụgalụ oyimifugo dibike oyimifugo dibike gwale efa ndị bike na kanọkọ zalofa n'ụzọ kafa ya n'ime n'ụgalụ oyimifugo dibike oyimifugo dibike gwale efa ndị bike na kanọkọ zalofa n'ụzọ kafa ya n'ime n'ụgalụ oyimifugo Is your boy, DJ S Shine Best International. Ije, ahora hey. Sukudu. Remember, fine boy, no pimple. Manezio. Jamzil, Otiwa. Akwane. Asine go di no go. Mane wana ndi nwelo di solution. Yabu ndi chukwu goziri agozi. Yaze welego Igbo we shofa ma. Onye ka m na-ekwu maka ya? Chibu Ife, Mo Debelo, the money solution. Solution money na India, New Delhi. Nkwa. Ayaba. Ego dị n'ogwu, mana e nwere ndị nwere ụdị solution. Ego dị n'ogwu inugo. Ego dị n'ogwu, mana e nwere ndị nwere ụdị solution. My brother, ego dị n'ogwu inugori. Ego dị n'ogwu, mana e nwere ndị nwere ụdị solution. Ịmakwa na ego dị n'ogwu inugori. Ego dị n'ogwu, mana e nwere ndị nwere ụdị solution. Asị na onye ego bụ eze, onye bụ iku ka ewu na-eso. Asị na agwa nwobenye ife mere wee bụrụ ọgaranya. Ọsị kọra gbakọra. Kere, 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 ije, kere, ije, kere, ije, kere, ije, kere. Ego dị n'ogwu o. Ego dị n'ogwu o. Mana e nwere ndị nwere ụdị solution. Ego dị n'ogwu inugo. Ego dị n'ogwu o. Mana e nwere ndị nwere ụdị solution. Chibu Ife solution money o. Ego dị n'ogwu o. Wachi imeleze. Mana e nwere ndị nwere ụdị solution. Oyimu ego dị n'ogwu o. Ego dị n'ogwu o. Mana e nwere ndị nwere ụdị solution.
ndidi ọkpọtanụ onye nwelu ndidi olibe ife enu uwe mana ọ bụ nke Chukwu na ọ bụ nke Olisado onye Chimeleze onye Chimeleze ogolie agbaka m mbọ n'enu ụwa ọkwa ego nri ọgaranya na-esi na Chukwu na ya bụ ndị chinyere ụfọdụ si na-enwere The best DJ in the world. ndị gburu mmadụ kpata ego na fa na-eme ritual maọbụ na fa na-eme yahoo ajụjụ na ajụ n'ụmụ ụwa ọ bụ na Chukwu anara enyezi ego n'ụwa my brother ajụjụ ka m na-ajụ enu ụwa na onye si na mmadụ gwọrọ ọgwụ ego nwanne je gwọta nke gị ka ị mara ma ọ dị izi ọ bụrụ na ịgwọ ọgwụ ego dị izi ma mụnwa n'ebe a aka gị mebutilonia ọ dịrị ofere kacha nkwa the only way to get the money is when God give you the solution. If you have the solution, money will be for you. Ejiri ọgwụ akpata ego, ejiri ike akpata ego n'ụwa girigiri abụrụ maka ego. Ezi oyi m ego nwere solution. Ọ bụrụ na Chukwu edere na ị ga-akpata ego, ọsọkwa gị melu mala, enwere ebe ị ga-azụ eje, maka na ego nwere no solution. Ego dị n'ogwu, ego dị n'ogwu, mana e nwere ndị nwere the solution. Ego dị n'ogwu inugo, ego dị n'ogwu, mana e nwere ndị nwere the solution. My brother, ego dị n'ogwu inugori, ego dị n'ogwu, mana e nwere ndị nwere the solution. Ịmakwa na ego dị n'ogwu inugori, ego dị n'ogwu, mana e nwere ndị nwere the solution. Ka nje kelezie n'ezoghị odogwu one parcel omena cash the young boy money solution onye m gadere mma Chukwu ife more develop onye ma na India solution money the Azza master omena account Chukwu enyego gị the solution. Money solution. Money solution. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Money solution. Money solution. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Odogwu jeli ndị akpụta ike. Money solution. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Onye amala chebe n'iwelu ya. Money solution. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Onye amala iji ọzọ agbanye ike. Money solution. Small boy with a big gun. Money solution. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Isi ka kelelu ya ezigbo nne yi. Money solution. Mama. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Ife ọma mo debelo ezigbo mama. Money solution. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Mama mo bi nwa ya nụ. Money solution. Nama. Chibi fe mo debelo. Nama. Chukwu enyego gị ya. Afọ mụlụ eze go n'ibe. Money solution. Chibi fe mo debelo. Chukwu enyego gị ya. Solution si m bụrụ egwu m ka nje kele ndị ọyị ya ndị ya na fa na-elikọ ndị nwere the solution onye ka m na-ekwu okwu ya nụnụ ezigbo nwanne solution money nwoke ma ọ ga-adịrị mma investor maki dim okeke odogwu n'iji bitcoin emife mwesi ka nje kenezi anụ eziokwu gị Chief
Is your boy, DJ S Shine Best International. The best DJ in the world. Chief Judo Haku Oji Mote Mogo Ezi mwasi ezi ohambo Oji Egbazo Obodo Bangwa Wanye Nugu State Odogwu Okwanu Ngi Kanji Wemalu Nonye Welego None Mero Mpotu Nuwa Ogalanya Nejelo Gbejozi Ezi mwa Haku Oyim Okicholi Nwanyi Weje inimbo na beba silundu bisi kama Wenuta lolo gi Lolo charity onyinye chukwa hagu Ezine mulu mama Ezine mulu chiadi kobi Ene mulu chinonso Ozioma na chige mbezu Obialu nama Ndi boji egbe Ujebazo konyoma Wanye Nugu State Kanje kanke no yimu Ojebazoku Chief Judo Haku Ojebazoku Mwenye Nugu State Odo Ojebazoku Odo Mwani Gadili Ojebazoku Ogalanya Nejelu Mwobwe Ojebazoku Onwa Nambo Ojebazoku Aguluno Ojebazoku Okwela Kuluno Mwa Malonye Pali Ojebazoku Obodo Bangwani Gadili Eso Moko Mwonye Mboni Gadili Ifo wine melu Mwobonye Kachuku Ojebazo Papa Chiadi Kobi Osioma Chino Sona Chige Mezu Onye Sio Hapo Osioma Mbone Nugu State Ojebazo Is your boy, DJ S Shine Best International. Asina mada buro chibia Mamadu Kachukwu Jagozi Mmadu Ojebazo Kunyesi Mukene Godfather Dr. Frankie Chukwu Okala Mmadu Okala Mmụọ Onye Enugu Makodogwu Alụsị nwere onye na-abịa nsunanya Okala Mmadu Okala Mmụọ Ifeoma imelu Judu nwa Haku Nyako na-enye ekene Osi na ọ dịrọ nkosi Osi na Chukwu ga-akwụ ụgwọ Chukwu ga-agọzi gị na ọ ga-imelie n'elu ụwa Okala Mmadu Okala Mmụọ The Godfather Alụsị nwere onye na-abịa nsunanya Chugo na-egbu ugo nsogbu n'Enugu Makodogwu Yetiku Edike Mmụọ Dr. Frankie Chukwu Okala Mmadu Okala Mmụọ Godfather Nigadi Ezi nwa Haku nyesi mukele Ifeoma na-emeli Okala Mmadu Okala Mmụọ Alụsị nwere onye na-abịa nsunanya Alụsị nwere onye na-abịa nsunanya Onye nze nwa m obi na-ekwunyeli Okala Mmadu Okala Mmụọ Onye Enugu Onye
Abakaliki mesejebe Unijos Lucia wee gụọ business administration o mesilije University of Lagos wee mee masters na history and international relations ọ dịka Jude gụsịrị akwụkwọ wee sobe nne ya Chief Sunday Ọhagwu ezinna mụlụ Ojiegbe nye aka ọnwụ ugbulu Ojiegbe onye nzesi gị ebezi na onye mụtalụ gị n'enu ụwa mụlụ odogwu ọkwa afịa mmanya ka nye na nne ya n'azụ ife eji wee malụ nne ya bụ afịa mmanya azụkatazi afịa mmanya Chukwu wee gozi Ojiegbe wee bute nnukwu ike wee jee bido wee zụba nke ya afịa azụ ka ọ na-atụ CEO Faithful Global Concept Limited Johasa Global Resources Ojiegbe azokwu mgbe ka njeka nke n'oyi mama ana m etu gị ala na-azụ nwa nwanne ezi ọha mbụ onye n'ugwu steeti onye nze nwa m obi na-ebunye Ojiegbe azụ oji motemo The best DJ in the world. Akachukwu dị n'ifi na-eme Akachukwu nọ ga-adịgide ebele emegbu elu m ndị na-eche ọdịda gị n'otele aka ọ na-apụla gị ife ọkụ n'ọnụ ezi nwa ahụ onye nwere ego na mbụ onye nwere ego n'ezu ahụ onye n'ugwu steeti n'ịga dịle ọnwụ bụla ezi nna gị Chief Sunday Ọhagwu nọ n'ala na ka Chukwu n'alụ mkpụrụ obi ya na ndokwa ezi nne gị ndị ya Mama Christiana Ọhagwu ezi nwanyị si ezi obodo mbụ ka nke nne ụmụnne gị nụ Ọchụgo Ọhagwu Julius Ọhagwu ichie gawu n'ijuso okezi Ọhagwu nwoke biela ibi ya nwanne Ojiegbe azụ nwoke biela ibi ya Ndubuisi Ọhagwu Ifemena echi nwa Ọhagwu Blessing nwanyị ọma nyanuju nwa Ojiegbe azụokwu ka nke nne ndị oyi gị ezigbo oyi amaka n'ụwa Chief Daniel Udoji Ojunemogo na mgbo Ojiegbe azụokwu si mụ keneyi odogwu Comrade Anthony Ogugua former governor of Imo State Ugwumba 1 na mgbo General John Nwoga retired former GOC na 3rd Division na Jos Ezinnochi Ojiegbe Chief Columbus Uche omemma na mgbo onye echichi Ojiegbe na-ekeneghị His Royal Highness Igwe Cyprian mmadụ abụchi na-eve ọbasi Ogirisi Igbo nke izizi na South Africa onye nze na-ekene Igwe Omelenyi nke izizi na agụ na-ese mmapụ Kingdom odogwu Ogirisi Igbo Ojiegbe azụokwu si mụ keneyi Ogirisi Igbo na South Ifemeneze Mgbada nke Nsugborula n'Isobili Godwin Chimezie Kanu Udoka n'isi ngwa ime ama mgbo sọkwa ya sọ
nkene sokwa ya so Kekene sokwa ya so. ka nkene sokwa ya so Kekene sokwa ya so. mani George egbe Kekene sokwa ya so. onye nze na-ekene yi Kekene sokwa ya so. o nwere ajụjụ nna ajụ ndị ezi ọha mbụ o nwere ajụjụ nna ajụ ndị Enugu steeti mgbolo one ka mmadụ ga-egbu agụ ka o wee bụrụ ogbu agụ mgbolo one ka mmadụ ga-egbu efi ka o wee bụrụ ogbu efi onye nze nwa m obi n'ogidi asị m kwuwe Chief Jude Agwụ oji egbe azụ okwu n'ọkwa na oji efi eme ọgọ ndị ji efi wee melụ ọgakaligo ngwa ka itue na oji efi eme ọgọ Ojefi eme ọgọ. oji efi eme ọgọ Ala na-enye ụmụnne. ụmụọtọ ọgbọ nwa na Ojefi ịgadi eme ọgọ. Jude nwa Agwụ Ala na-enye ụmụnne. ala na-enye ụmụnne Ojefi eme ọgọ. onye nze nwa m obi na-ekwunyeli ya oji Ala efi na-enye ụmụnne. iji efi eme ọgọ Ojefi eme ọgọ. ka mele ọgọ gị gabanụ Ala na-enye ụmụnne. eni oji efi Ojefi eme ọgọ. Ala na-enye ụmụnne. egwu nneti ilodogwu oji egbe azụ okwu eze ọmọgọ na ezi ọha mbụ onye nze na-ekeneyi odogwu ngwa ka nke nọyi mọma ngwa ka nke nọyi mọma ọgaranya na-ejela ogbenye ozi n'ụwa oji egbe azụ ifeọma ị na-emelu ụmụ ogbenye ifeọma ị na-emelu ụmụ ogbenye nye ka Chukwu ji agọzi onye na-enye ka Chukwu na-enye oyimeze ọma Oji egbe azụ okwu. onye mbọ n'igadi Oji egbe azụ okwu. onye mbọ n'igadi Oji egbe azụ okwu. isi na ife ama eme Frank Oji egbe Chukwu azụ okwu. Dr. Frank Chukwu Oji egbe azụ ọkala mmadụ ọkala mmụọ n'Enugu Oji egbe azụ okwu. alụsị nwere onye na-apị ihe Oji egbe azụ okwu. oji egbe azụ okwu si mụ kene ya Oji egbe azụ okwu. oji egbe azụ Oji egbe azụ okwu. onye nze nwa m obi na-ekwu n'elu Oji egbe azụ okwu. ala nna si nwa Oji egbe azụ okwu. ala nna nna ụmụ Oji egbe azụ okwu. ọ na-apụla gị ife Oji oge egbe n'ọnụ azụ okwu. onye Enugu steeti Oji egbe azụ okwu. ọ na-apụla gị ife ọgwụ Oji egbe n'ọnụ azụ okwu. oji egbe azụ Oji egbe azụ okwu. mele ọgụ gị gebe Oji egbe azụ oje okwu. bodogwu mele ọgụ gị gebe Oji egbe azụ okwu. Is your boy, DJ S Shine Best International. The best DJ in the world. Nigerian Brewil abịagonu Nigerian Brewil ebulugo batanụ kedu ife fabụ uchie taiga bịa ka anyị na-ekwu maka ya nụ mmanya eji mala obodo taiga bịa onye nwụsi ọgọlibia mmanya ụmụ boys nụ mmanya eji nwa nwụli night club na ya ka na-aṅụzi nụ baa niile na Nigeria ya ka na-aṅụzi ebe a na-eme mmemme ya ka na-aṅụzi mmanya ụmụ okolobịa ji eme ngalanụ taiga biya bụ mmanya odogbunu agụ na-eche mba ka eseli na-arụ ya ebe esela agụ n'anya fụlụ agụ na-agba ọsọ maka na agụ na-eche mba na ọwụchigonu iluo na Abuja taiga biya ka na-aṅụzi iluo Lagos taiga biya ka na-aṅụnụ Japan Chado taiga biya ka na-aṅụzi iluo na Aba taiga biya ka na-aṅụzinụ Naijiria niile taiga biya ka na-aṅụnụ mmanya odogwu mmanya anyị ji nwa anwụle kedu mmanya a na-ekwu maka ya taiga biya mmanya agụ na-eche mba mmanya odogwu taiga biya
n'ọsọ anya bụla bụ odo n'ọsọ mmanya eji eme ikolobịa ebe ikolobịa ka anyị na-eti Nigerian Brewil aka anyị ego onye ọbụla Jenojes Night Club ya ga na National Stadium Surulere na Lagos ilu ebe bụ na Tiger Beer ka anyị ga-egoli mmanya eji nwa nwoli jebe na Bestas Hotel and Suites odo were n'ọdịa bụ na ebe bụ Tiger Beer ka ndị Nigeria Bestas Hotel and Suites ọrụ ilu ebe bụ Tiger Beer ka Santiago Milan Hotel na Modofi na Lagos ilu ebe bụ na Tiger Beer ka anyị Tiger Beer bụ mmanya eji nwa Tiger Beer mmanya eji akasị onye nwụsị ọkụ na-ebi ya Is your boy, DJ S Shine Best International. anya n'ọdụnụ ọ bụ na ị na-aṅụ mmanya ịṅụbero Tiger Beer oyi mụ na ịṅụbero mmanya ga-emezi mụsị ka ọlide mmanya ụmụ okolobịa je mee ngalanụ mmanya odogwu mmanya agụ na-eche mba ya ka o ji bụla ọkasị akasịnụ kedu etu ị ga-esi wee mali Tiger Beer nụ mmanya alụlụ ọfụma nụ China ka ejiri okwu shia China ka amadoro na arụ ya nụ maka gịnị ọ na-egbuke nụ Tiger Beer bụ mmanya odogwu ya ka Chijioke nwenye atani na-aṅụ nụ ọ bụ na ị nwere ịba na Naịjirịa niile nụ ị nwere Tiger Beer oyi mụ mechie maka gịnị kọstọmas gị ga-agba ọsọ nụ onye bata ọjụba ese Tiger Beer nụ Tiger Beer ka onye ọbụla na-aṅụzi nụ na Naịjirịa niile na ya ka na-aṅụzi Tiger Beer Nigerian Brewil bụ abatanụ ọkụpụsịa mmanya ndị ọzọ wee bụrụ nọmba 1 na Nigerian Brewil nụ Tiger Beer ndị ọma ka anyị na-ekwu mmanya eji enwe aṅụle kedu mmanya anyị na-ekwu maka ya Tiger Beer mmanya agụ na-eje mba mmanya odogwu Tiger Beer mmanya agụ na-eje mba mmanya odogwu ka ịmụba Tiger Beer nọ na-edozi arụ mmanya ka mba ka na-abala agụ na-esiri na arụ anụ ife akpọrọ Tiger nọ na-eyi egwu anya bụrụ ya na-agba ọsọ agụ na-eje mba nnọọ bụ mmanya odogwu Tiger Beer ya bụ ọkasị akasị Nigerian Brewil dị ọma na anyị ekenenu Tiger Beer na ya ga-aba bụ ya dị ọma na anyị ekenenu mmanya dị ike mmanya eji emepụ nọ mmanya eji agba mmanya eji agba ọfala ife ọbụla ị na-eme chọba Tiger Beer Tiger Beer bụ ọkasị akasị mmanya ụmụ boys Tiger Beer mmanya agụ na-echeba mmanya odogwu Tiger Beer mmanya agụ na-echeba mmanya odogwu Is your boy, DJ S Shine Best International. The best DJ in the world.
na-eme n'ọbụzi na-efu unu afụgo kwado ndị wee dị n'obi ndị wee dị n'obi ma amụ dịfa n'eze ndị okwu ọzọ eme ọzọ ife niile fa na-eme n'ọbụzi na-efu kwesị m ọkpara ife m bịara n'elu ụwa ife m bịara bụ ka m mee n'ụwa m ka m ife mụ na chi m kwekọrịtara ọ bụ ya ka ndị amụsụ ji wee na-achụ m mụ na afụgo nwa bịara ụwa ife m bịara bụ ka m mee n'ụwa m ọ bụ ya ka ndị amụsụ ji wee na-achụ m olise akele ụwa bụ ole m ndị amụsụ isi chukwu olise alo kere anyị ka amụsụ olise alo kere anyị ka amụsụ eze ndo kere anyị ka amụsụ ndị fọrọ ntụ ka ndị fama ma mmere anyị olise akele ụwa kere anyị ka amụsụ eze anyị na-emesalụ kere anyị ka amụsụ ọnụ otu onye kere anyị ka amụsụ ndị fọrọ ntụ ka ndị fama ma mmere anyị ọkwa dị isie ifeọma ga-emere anyị isie ifeọma ga-emere anyị asị m na arụ ifeọma ga-emere anyị onye si na mma ngwa isi ebuli isi ya tie nwasọrọ ekwe nsuo ifeọma ga-emere anyị ka ọ bụ ndị iro ifeọma ga-emere anyị jekwa ndị obi akpa ifeọma ga-emere anyị onye si na mma ngwa isi ebuli isi ya tie na ndị agbata uhie ifeọma ga-emere anyị ndị ifeọma na-asọ nsọ ifeọma ga-emere anyị ndị eji obi eri ifeọma ga-emere anyị onye si na mma ngwa isi ebuli isi ya tie kedụzi ka mmadụ ga-esi gbaba mbọ from January ruo December ma ya fụrụ afọ ma ọ fụrụ ọtọrọ chai ife ama ọrụ ndị amụsụ kedu ka gbọghọ ga-esi pụta ụwa irewe nwata na mma 40 years n'ọnụrụ dị ife agba aka ndị amụsụ chukwu kere onye ọbụla n'obi ọgaranya olise anyala onye ọbụla onyinye ị ga-eji kpata ego o nwere ndị onyere onyinye igwe egwu nwekwa ndị onyere onyinye igwe egwu ma ndị na-akpa mmadụ amụ wewere na-echefu nsogbu ụwa ịma na o nwere ndị onyere onyinye ije ọnụ ndị onyere onyinye
USA ebe ahụ ka ị nọgụta ike nnekwu nwaanyị ka nwoke aka ntị amara n'iro odogwu nwaanyị onye ama na Mbaise ịgala onye si na mmanwụ isi ebule isi ya tie aka ntị amara n'iro chi gị na-agbalụ gị onye ama na Mbaise nnekwu nwaanyị ka ime chi gị na-agbalụ gị onye si na mmanwụ isi ebule isi ya tie ife niile fa na-eme na ọbụzi n'efu unu afụgo mmadụ ndị wee dị n'obi ma ama ụdị fa na-ese ndị okwu ọzọ eme ọzọ ife niile fa na-eme na ọbụzi n'efu Is your boy, DJ S Shine Best International.